nna anyị ezuga ya ekele gị na ndị mere eme. Ọzọ dịkwa ka ibe ya anyị chọrọ ịjụ ugbu a bụ enwere ihe anyị na-anụwa a na-akpọ anụnebe. Ihe a na-akpọ anụnebe o tewe na anyị ji wee na-anụ maka ihe a. Ọ ya ka anyị sikwa ka anyị jụọ gị ajụjụ gbasara maka ya, ka ị kọọ tụkenyere anyị ka anyị mara ihe a na-akpọ ihe ahụ. Ya bụ anyị chọrọ ịma ihe bụ anụnebe. Gịnị bụ anụnebe? Nnọọ na ajụjụ edo nke mbụ site n'aka nnukwu nna m bụ Obaagụ Ibe Ekwe. O nwee otu ihe ọkụ ọ kụziri anyị bụ nnukwu ihe dị mkpa, na nwata ọbụla na-anọ nna ya nso na-anụ isisi ezi ya mgbe niile. Nke dị ka ibi ya wee bụrụ ajụjụ ị jụrụ maka ihe gbasara anụnebe. Anụnebe si na otu unu ga-esi wee ghọta ya na nghọta dịka ụmụ akwụkwọ unu bụ nnụnụ na-ebe n'elu enweghị ike ibenwu ya n'ọnụ osisi ya nọ. O nwere ebe ọ na n'obodo anyị bụ na ngalaba ụwa ebe a na-agba Babuna Triangle, asị na ụgbọelu na-efe niile ma ngafe nwu ya, anụ ofufe ama ngafe nwu ya, ihe ga-egafe nwu ebe ha nọ, nke ọbụla gafere ebe ha nọ mee gịnị ọ dọtuo ya. Ihe ndị a leka chi si wee kee ya otu a ka ọ dị si na nkọwa nnukwu nna m kọwara m bụ eziokwu. Nke mbụ bụ na anụnebe bụ osisi ka ọ bụ. Ọ nnukwu osisi n'ala Igbo. Ebe osisi a na-adịkarị bụ na ngalaba ndị ofe mmanụ n'obodo ndị Yoruba, ebe a na-enwe ịkpa agụ. Ịtụkwa ọtụtụ ebe dị iche iche n'ala Igbo bụ inwekwa ike ịfụ osisi ndị ya nọ. Nke mbụ bụ na nyejiri mara maka anụnebe bụ nke mbụ. Ebe ọbụla anụnebe dị enweghị otu mkpụrụ osisi na-efu n'okirikiri ya niile. Anị ya niile ga-adị ka ebe mere nsacha, ọ na-enwu korikori ka akụmụrigwe. Nke ịbụọ bụ na ị na-anya n'akụkụ ya, ị ga-afụcha ọkpụkpụ anụ efefechara na-eme mfefe n'akụkụ ya dachara nwụcha anwụ kpọnwụ. Maka na nke mbụ ọ na-asọ mmetụkọta. Anụnebe na-asọ mmetụkọta. Anụnebe adịghị eje ebe a na-ekwo ekwo, kama o keje ebe a na-ekwo ekwo gbuchafụ ihe dị ebe a na-abụ sọsọ ya nọ. Ọ ka chi esi wee dobe.